we making him on number sinke tata bika chunky watch this video bika chef koneke commenting click your like button share my own notification again across our video try to subscribe ya guys daily 7 million donation akụza ya onyere okpuru ọra ndị Igbo ịghọtago o donate to charity jere ije ka ahụrụ anyụrụ n'ikuku ọgba ijijigharị ahụrụ anyụrụ n'ikuku ọgba ijijigharị ịmana na onye nwere ihe mind inye mmadụ bread biscuit 5 naira or 200 naira not even 1000 naira wee nọkata wee nụ na nwoke ibe ya eweje 7 million wee nye to charity ọ ya dada onye ahụ ka ọwa ọfụsịrị maka a na-akọ ịghọtago ọ ya dada onye ahụ ka ya sị na onwere especially this particular guy Vinkin the Liberator ka ọgụnụ ebe ụlọ ọfụrụ eme donation ọ na-awụ audio onye ụlọ ọfụrụ goro moto ọ na-awụ audio. So such kind of a person, you have to amosu of opportunity, because like good news, any good news no na we fake. So such kind of a person, good news there kaholo anyuru n'ikuku, ọgba ijijigharị and I had confused. You got to go? Man only onye na-enye ni mmadụ ife, only na many people ife, only na-enye nwe go to charity, only na nọkata je charity outreach like this. Eno na-emere such kind of a thing ọ ya dị ụka ife because ị na the capacity ị na-enye na level ị nọ ị malụkwa na onye nọkwa na level dị etu a ya enye nikwa according to capacity ntu onye ahụ si wee nọrọ ịghọtago ọnọdụ ka ebe a nọ ọwụ na m wọt ife dịka 50,000 naira mmanya aka na ya na-ewere ife dịka 2,000 3,000 or 5,000 wee na-eme ọgọ nnọkọtazienụ na ọga nwee ka o si wee duwoje 5 million or 10 million or 20 million mma sị na ebe ọwụ na mụ nyewulu na this level nọ na onye ahụ enyenwukwa. It is not a rocket science. Giving does not even guarantee no n'inwe ka kama no obi ka eji eme mmem obi ka eji eme mmem si n'obi ịghọtago. So akụzayo nwidu me thank you very much, continue giving. They will not even understand why God is making ways for you. They will not understand why God of Zion, why the grace in Zion has decided to dwell in your bedroom. Yes, the gift of a man maketh a way for him. So no leba na aka akụkọ men na achụ aja ụzọ fa na akpoghe ịnọrọ na akụkọ asa akụkọ from January to December you will continue to be a storyteller. Ị na-aka akụkọ men na achụ aja ụzọ fa na ope ịnọrọ na aka akụkọ akụ wepụta 7 million nye for ndị na-arịa ọrịa kidney. He has ended up in joining to save a soul. Ị ghọtago ekpele n'isie a na-awụ ekpele ngụnwa nọrọ kama ihe atapụ key in that grace kpọọ okpuru ọra ndị Igbo gwa biko okwu inwe amama weta akaụntụ nọmba na 1 million na 500,000 na 50,000 n'ife mmemenwu kama ihe eme ihe maka asị na nne ewu na-ata agba nwa ya na-eneri ya anya ife dụ mma ka a na-eṅomi kama ihe eneru ya anya do motivated kpọọ okpuru ọra ndị Igbo nye okpuru ọra something wee support ụmụazị enweghị onye inye aka ụmụnne anyị ndị enweghị onye inye aka ihe eme ihe ịdọnọ na-achọ ndị nyere audio money na ndị enyeghị audio money ịghọtago onyinye a dụka ahụrụ anyụrụ n'elu ịghọtago ọgbụ ijijigharị ọdụ ka inu atụrụ ọgbụ ofekegharị inu ahụ atụrụ ọgbụ ofekegharị nọlụ wuru ofeke amụghọ mgbe ekere nke ụkwa ịghọtago nọlụ wuru ofeke amụghọ mgbe ekere nke ụkwa sọsọ in this generation ka na-afụ ebe ndị mmadụ na-akọta ifeọma mmadụ mere eme. The least you can say is thank you. Go na akụzayo na ọwụmate go na ya bụrụ mate ịghọtago go na ya bụrụ mate ngụnwa na-ekwu ife a Vinkin go na ya bụrụ mate go na ya bụrụ class go na ya bụrụ level. Anyị ma anyị elelene mara nke alụrụ alụ ịghọtago anyị ma anyị elelene mara nke alụrụ alụ ịghọtara. So share this video gwanụ Vinkin the Liberator na mụ gwara ya sie na onyinye ahụ akụzayo nyelu okpuru ọra ndị Igbo dụka ahụrụ anyụrụ na ikuku ọgbụ ijijigharị n'ọdụka ofeke amụghọ mgbe ekere nke ụkwa ịghọtago n'ọdụka inu atụrụ ofeke ọgbụ ofekegharị ịghọtago si na nsị ya nọrọ na complainant every time na lament
every time ị na-condemn people are na-progress ya ma mgbe achụrụ aja ya ma mgbe ndị mmadụ ụzọ a na-akpụghe ị nọrọ na-ekwusi ụzọ ndị mmadụ na-akpụghe ọnụ nke ga na-akpụghe ụzọ ndị mmadụ na-akpụghe ọnụ nke ga na-akpụghe kpọghe on happy Sunday my lovely people.